okwu beleze oyi ọma m wabụ na ọ ga-adịrị gị mma okwu meleze obi Igbo nne mụrụ mụ Igbo mụrụ nze mụọ ọzọ anyị abịakwa ka isi abịa onye anyị nọ n'obi ya taa n'ihe gbasara okwu akpụ n'ọnụ aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ mmanụ maka na ụtọ ndụ bụ na ndụ ọ bụrụ n'ọnwụ bụ ezigbo ọkwụ aka anyị bụrụ nwanne anyị nwoke the president and the founder of Tastia restaurant Tastia World, Chief Dr. Kester, Agwu, the akaekpuchionwa, one of Ebonyi State, akaekpuchionwa ndị Igbo. And ịma na ine na-eso na-emi ya ọ Agwu, mana ụfọdụ amụrụ na Agwu bụ ezigbo ife na o dipendịrị ebe ọ na-akpaghị. Agwu nke ha bụrụ ekpe ya n'ofe ite na nwa dibịa kpaba ya n'ofe onugbo na-ekpo onwe o wee jee guwe ite ọ na-atọ n'ofe onugbo ego a na-ekpo ego a na-multiply so o dipendịrị Agwu nke na-akpaghị lokeshọn ebe ọkpa ga-eje maka na ọkpara oruo n'aka gọvanọ Anambra steeti wee gọọ ife anyị ji maka ewere bịa taa asaa bụ na otega anyị ji anụ kepu ama were gbaa na ọ bụrụ ọsọ gị osibere nyi eji eme ebe ejena na northern part of Nigeria Tastia a na-ekwukwa echere agha gbadatakwa Ebonyi steeti anyị nwekwara infọmeshọn na-agbagokwu Enugu so ofu onye wee jee gbaa ama wee sị na oke ite niile a na-achọ achọ nọ ebe a ka ọ dị and ị nwere sizes even na anya nwa dibịa na-agwakwuru nya bụ oke ite n'ọnọbụ na head office ga anyị nọ taa na Agbarimpa nwezi mba na mma hapụ ife niile m na-eme ka anyị bịa ka ị bikọ onye na-ayị ite ka anyị bụrụ gbadaba ọka jee bi n'usoro udo na okwu oke ite a na ọkụ akarịghị ite igwe ka m sokwuo n'ofu ife dị n'oke ite a sorokwuo n'ogo sibekwuo n'nya bụ nyi ebe ọ bụ na onye sibe ha na nyi ego ya isi n'elu daa so anyị si ka anyị marụ kene etu isi were ihe gị na ije jeru ka ije ọsụrụ si Ebonyi steeti ghasa ọgụ na mma iji nwa ọgụ dị na rice ịgbagota ha anụ ozugbo Tastia mịa akaekpuchionwa mịa a na-ekwu ebe ejena na Abuja Tastia a na-ekwu adịkwuorie flavor celebrity chef you know so biko ọ maka ya ka iji were bịa maka na aka ụtọ ndụ media house abụrụ ebe ọ na ifọrụ chovel anyị atụba aja na trebụl ife anyị ji abụ ka ị kọwara anyị etu isi wee kpee ego maka na onye anyị amara ife ọ na-arụ onye gị enweghị foundation grassroots onye gị enweghị history maka na ife eji mara ndị Igbo bụ na anyị na-agba mbọ ejighọ ego mbute mara ndị Igbo ejighọ yahoo mara ndị Igbo ejighọ asị agwọ ọgwụ ego o nwere ife dịka agwọ ọgwụ ego eji wee mara ndị Igbo nọ na since 2000 the year 2000 ka a bịa nụwa kepu ahụ ọ na-ewetezi aka since 2010 mmọnwụ wee pụọ onye ọbụla wee tụnye mma elu mbụ ndị achọghọ ichi ifolo ụkpọrọkpọ a na-eji mara Igbo ịgba mbọ maka ife eji mara village Igbo man bụ ọ bụrụ na 1 naira ka o ji ọ ga-eji ya na-atụ akawo 1 naira 2 naira 3 naira from there Chineke eme gịnị agọzie anya maka na akwụkwọ nsọ si na ọ ga-esite n'ihe anyị na-eme were na anyị eze ịkpọ ihe ị na-eme ihe ọ bụrụ ihe so nne ka anyị ji wee sị ka anyị bịa ka anyị marụ kene etu ihe a si welu dị o ji wee bụrụ Tastia all over Federal Capital Territory Abuja a na-ekwu not only Abuja, Kaduna and Co, Ebonyi, Enugu biko ọyị ha ji maka ewe bịa ya bịara ibu oge okay ụnụ anụgọnụ na dibịa ọ si na ite ọ na ya na-agba na Lagos
Never go you go see you So because sir, you can now have the floor, sir. From the media house, no. Thank you. No, I know from my own. Okay, well, Agwu for 2002. 2002. Yeah, Agwu na University of Uyo. Now you go buy Alpha. Okay, Alpha mbo Kester Agwu. Okay. Agwu onye Onitsha local government. Okay. Ebonyi State. Okay. Yeah, so like I said, Agwu for 2002. Can you say go out okay? Zuru onwe gị na school? No. My elder brothers in that school. Can I find out your elder brother? Nwachukwu Agwu. Yeah. Okay. Then Madata Abuja 2003. Okay. Yeah. Ebidom stay near Aqua Kanelebu. Aqua. Yeah. Okay. And Alpha company them Anam World. Yeah. Not go when na Fukuya na Abuja. Yeah. Okay. So from there, I ventured into lounge business. Lounge. Yeah, in 2012. Okay. Started doing lounge business 2012. So I think it was during those days in the lounge can become up now. It's in yeah, because they were in the kitchen, the lounge. Yeah. So therefore now, not the car or kappa may be easy than needed money. Okay. Because I found peace. Help when you went direction. Na gwachando Igbo. Maka ibe anyị na-atụ ebe a bụ ngiri Igbo. Nọ ndị Igbo ka anyị bụ n'ife Igbo ka a na-eme. Ewetekwa Igbo eweta oyibo. Ka ị gụsịrị akwụkwọ maka football youth copper. Ibe a na-akwụ ha na-akpọ alawi. Ego alawi akwụrụ nwanne ka iji wee mepee Anam World. Kedu ebe isi weta ego iji were mepee Anam World? Ọ maka ya ka iji wee bịa ego anyị alọta ha ka ịkọwa ife bịa ka ịkọwa mgbe m gụsịrị akwụkwọ. Yes. My elder brother's home na school. Yes. The same elder brother. Can I have Nwachukwu Agwu? Yeah. Nyere gị ego iji wee bidokwa Anam World. Yes. I think he gave me $10,000 then. Which we did China for the Which year? That was 2012. 2003. 2003. Yes. April 2003. Go on, $10,000. It's all right. Investigation now. Go ahead. So, go ahead. Thank you. So that I made my first trip to China April 2003. Okay. 2003. So about okay. Before we event I got to go that now can be say your elder brother. Yes. Zurogo na school. Zusiagi na school, Ipota na school. When you $10,000, you were JB key where Baba China, maybe here in a fashion or where? Yes, or people. So, like I said, as we get a mapper, we see okay, all the papa ya the poma can chop away holes on Ganebe. So that was when Mbazi when there was a lounge. The way Maya. Even the Remaya Cassie that way, over kitchen, a band is singing. Okay. And can is Siponia, Lele Maya, can be a chocolate and all the Paco Calmoma. One, he had in Namanya because in a Remaya can make it there in our Maya at every point in time and all that. So I now decided to go into food full time. That was how I now abandoned the lounge business. Though at the time, there were issues with development control had damaged the place.
So we have matches in the place, and this is the opportunity where happens here even more. We may focus on food. Okay. So I opened my first restaurant in ebonyi, Abakaliki, 2016. Okay. 14th February 2016. Lovers Day. Yes, Lovers Day. Was it Tastia second period? Go ahead. Maybe the restaurant and bakery. And that's the biggest food bakery in Abakaliki. The biggest restaurant and the biggest bakery in Abakaliki. No, we are not doing because of that time. Yes. Okay. Go my ahead. bread as Too much. So maybe the mother has attached the bread. Yes. So buying power and the money reduces it. Okay. And all that. So go ahead. So after I did that, I had this place. And then I bought the restaurant for Vegas restaurant and ebonyi, yes. Then Vegas. Was that about Tastia? So Tastia was better 2020 June. Okay. Yeah, 2020. That's 5 years. Yes, Tastia will be 5 years today. Yeah, and how did Tastia start? Okay, that is it. I had this place now, 3rd Avenue. Warimpa here, yeah. Okay. And behind the Meba supermarket. Okay. Morph supermarket. Because all Tastia foods come up here. So, and I was in Abakaliki. I was in my hotel room in Abakaliki, and the Holy Spirit tapped me and asked me to change to food. I should change it to restaurant. I should turn it to restaurant. I just woke. I just immediately called my people to close down the place. Now we are going to do food in the place, because before then, not a place a restaurant in Abuja, but I had this fear in me, competing with other big restaurants in town, but not until the Holy Spirit now asked me to turn this place to restaurants, and we did. And that 20, it was during COVID, so we finished the place. I was waiting for Kemewe, every place, this table, you understand? So when from the lockdown, after the lockdown, yeah, when the country became stable at the time, that was when we now opened. But I think what really helped us when we opened was that a lot of other restaurants, they made distance, what they call it then. Distance, what's that? Social distancing, yes. So other people we are doing it, a lot of people we are just doing takeout, but we decided to start dining. People started dining in our restaurants immediately. So a lot of restaurants in Warimpa and Pound. So because Naina dining in, a lot of people started visiting us. So apart from that, we had one thing going for us, which is our variety. We started with a whole lot of variety of food. And by so doing, we now cut our customers. And the customers we like is here behind them. That was how the thing started. So, because now we love varieties, it now gave us a lot of customers. They like is in here, Mandi Sitam, and all that. So, we started advertising. We went to social media, and from one store, we opened a second store on 3rd Avenue, Tastia 2. After Tastia 2,
we did Metama. After Metama, which is Tastia 3, we now opened another one in Abakaliki. Making it two in Abakaliki. Making it two, the second one in Abakaliki. Then after that, we now opened Aminu Kano. After Aminu Kano, we did Ademola de Tukumo. After Ademola de Tukumo, we did another one in Abakaliki, making it 3. Go ahead. And from there, we now open this one. Then after this one, we now did Tanja Plaza. And part of what has helped us so far, yeah, then Kubwa came. Then okay, no, Lugbe. Sorry, sir. Wait, calm down, sir. Cheru. Igbo buru nze mmụọ ọzọ. Ịma na o nwere ihe m gwara unu. Na akwụkwọ nsọ si na ọ ga-esite n'ihe anyị na-eme. Were gọzie anyị. Chairman, sir, ofu ajụjụ ka m chọrọ ịjụ. Now this Abuja as a whole, how many Tastia restaurants came in Abuja? I'm with 9 today. Now the whole Abuja? Yes, the whole Abuja, yeah. Apart from opening 3 more. Now Abuja, no, yes. Making it 12. Making it 12. So in the next 1 month. In the next 1 month, I think extra 3. More, yeah. Making Tastia 12 stores in Abuja alone. Yeah. Apart from Abuja, when any other states in Tastia? I said we have 3 in ebonyi. 3. In ebonyi. So 12 plus 3, that is 15. Yes. Then we're opening Enugu next week Sunday. Being 25th. Yes. Okay. Then making it 16. Yes. Okay. Then we are doing 3 locations in Lagos. Now? Yes. I'm working on 3 locations in Lagos. 16 plus 3, that is 19. 19 in Lagos. So actually me at 20, maybe I will make 1 more location to make it 20 before the end of the day. Are you serious? Hey! The popular name is Maria celebrity chef, okay? Magamba no here na everywhere. Currently, how many workers can Agwu in a month? How many workers do you have all over? As of today, we have 1,425 staff. Apart from the new branches that are yet to open. Yes. So, una nugia also from one restaurant, we employ here 1,425 workers. If you hear, no matter the problem that comes your way, any problem that comes your way, God is aware of it. The only thing you can do, never you allow that problem to push you to lose focus or to discourage you or weigh you down. Or to weigh you down. The best thing you can do is to keep calm and keep pushing. Keep pushing. At the end of the tunnel, there must be light. Not even will, there must be light. And when you check the track record since 2004, right? 2016. 2016 till date is about, if I'm not mistaken, it should be 8 years or 9 years. Yeah, 9 years. 9 years. Man, everybody was since here, KJ this Tastia. Ite to run n'ụtụtụ, Cheteni nwere 1,425 stars. Kedu ihe obi gị na-agwa gị? I feel good because I pray for my staff every morning, every morning, and I feel good because I'm putting food on the table of over 3,000, 4,000 people across, because most of the staff, and most of the staff
fence for their family, for their parents. So if you add up all of these people, that means Tastia is spending for over 4,000 persons or 5,000 persons. That's what it means. Because a guy now put this 1,425 staff, the Haji Kwazuka, their families. Okay. So, apart from your elder brother, Nwachukwu, or any other person play a positive or a vital role to your success when you was struggling to survive? Maybe when I was in school, apart from that, no. Okay, when you was in school, or when anybody? Yes, I had this cousin of mine. Your cousin? Yeah, my first cousin. Yes. Okay. Samuel Harrison. Engineer Samuel Harrison. Engineer Samuel Harrison Negepante. Maka na o chefughị ihe ọma i mere when he was in school. Kedu advice ị nwere inye gbasara aka aja aja na-ebute ọnụ mmanụ? Arụsị ọrụ ike. Ịrụsị ọrụ ike, dị focused, dị dedicated n'ihe na-eme, you'll be successful. There is no two ways about it. So once you are focused, because ihe na-eme tata mee echi, mee ya nwanne echi, nwee ya nwanne echi, ọmarụ ga-arụ. You understand? So I think it's just being focused and dedicated to what you do. That is what will help. No way magic in the air. No magic in the air. I just got disappointed. What we had that kind of. No, I was disappointed. My can I know whether because each and even a play out. Is your case, sir? I ejiriganya if we weren't not well no. Manu nwere ihe ọzọ anyị si ka anyị jụọ gị bifo anyị achịkọ. Oge afọ Tastia bidoro with all full. O nwere any challenge encounter maọbụ oge ibido o nwere oge any of your friend or somebody mọkụrụ gị chịa gị ọchị during the time of your beginning or when you was trying to survive, or maybe o nwere ihe mere amok ọrụ that na ichebe ụwa gị agwụgwụ? You were such. No. A lot of my friends supported me. A lot of my friends gave me support. Yeah, a lot, yeah. A lot of my friends. Ị na-emekwa ọyị. Ị mara ana m agwa ụnụ. Ọyị big man ọwụ na ị mere ọgaranya ọwụ na ị tinyere mkpu 1 year, 2 years, 3 years, 4 years, 5 years. Afụfụ wee gara abụghị isi akpọrọ arụbat. Tụghapụ dị big man jee tụtụrụ another one. Isi a na-arata ebe akpọrọ ya. Ife eji eso onye afọ ukwu bụ onye nwanyị omegide ọgba abụọ. Ị nụrụ ya? Na o nwerekwa mgbe ndị enyi eji wee disappoint anya maọbụ conspire against it maọbụ bụ ya allegation ihe omegọ. I must confess, ife ifere a na-eme nwụrụzi mficha ihe ajụjụ ọnụ a na-ajụ bụ today. You are a blessed son. Yes. Maka na enwere onye ga-ata ntụta aja before ruo level ịnọ mana emesịa Chukwu ka ya gosi nke a ya egosi unu na ọ bụrụ mmadụ niile ka Chineke deelu maọbụ ka akara aka ha bụ na ha ga-aga through hell before they become what God destined them to be. Ọ bụrụ iwu na onye ọnwụ na ya ata kọnkịrị, o nwere ndị Chukwu deelu that na ebe ọnwụ na ha na-aga ọ ga na-adịrịfa easy. And when you see such people, ha na-adị humbled, ha na-enwe conscience, nwee sympathy, then nwee fear of God in them. You don't take life serious. Live your life as if you don't know what is happening or what is going to happen next seconds. Maka na ụwa bụ isi bụ ka a na-eri. Ifugosi ekwe nọ na-ekpekwuru ụmụ ọrụ ya ekpere. Mana ụfọdụ CEO ekpere a na-ekpere ụmụ ọrụ ha bụ ịda na
anakọta agwa na onwere onye ya bịanụ ekpechazie gọcha ife wee gbuo dị ọkụkọ ha taa. CEO na-ebelu workers here. And one striking thing is that since the inception of Tastia, we have not recorded any death in our company. We have not recorded any death. Na since ebidoro company na Tastia, na onwere mmụọ ọrụ ya ọbụla nwụrụ anwụ na ha ncha niile ka dị ndụ. 9 years of God's grace. Mana anyị bụ ụfọdụ ọ bụrụ na ife gbagoro ha bụ ebe mmadụ 20 ọ kpara ebe mmadụ 8 or 7. Ihe dị ndụ adị amakwa ihe ha na-eme. I'm telling you, ụfọdụ fara afọ ndị ahụ bụ ịna na-ebugharị Baịbụl n'okpuru deki without portfolio. O buru Baịbụl eburu ya. So ndị be anyị ụnụ afụghị ya, son of Ebonyi State, celebrity chef, osiri ọra dị na nwoke gbasiri ike, ịlacha ofe onugbu o tere ebe ọ na-ekpo onye ọ karịa nke nwaanyị ruru. So kedu ihe anyị na-ekwu? Anyị nwawu ndị Igbo ife eji mara anyị bụ ka anyị na-agba mbọ without attaching any negativity or any negative thought or mystics or diabolical names. Don't add it to your hustle. God must surely bless you. Amen. Patience, consistency, time, sincerity, tolerance. You must tolerate. Yes, there is. If you don't have any of all these things, forget it. Success must be far from you. And you can see it. Egbe beru kugo beru onwe restaurant ị gwara oge na-ebilite ha mechie. Nyawa bụ ihe na-atụ egwu na mbido kedu ka ọ ya esi na compete. How will you be competing with other bigger restaurants? Not knowing that the Lord has already destined him to also be as big, in fact, bigger than those people he was afraid of them. That is why discover who you are, believe in yourself, remain focused, Maintain absolute decorum. and always maintain the fear of God and the conscience in you. It matters a lot. Because the Tastia group, Tastia empire, bụ na Chineke malitere ọrụ a na-eri enye na mbido ndụ ya, o nwere any bad experience. It has been a journey of from grace to grace, from glory to glory, from mercy to mercy. Chineke malitere ọrụ a ga-arụrụ ya n'isi njedebe n'aha Jizọs. Na nchịkọta, kedu ihe ị nwere ịgwa that your first cousin? Kedu ihe ị nwere ịgwa your elder brother Nwachukwu Agwu? Maka ama na ozi a anyị bịara taa ọ ka yeri ya ka mgbawazu. Ụwa niile ga-anụ that na without Nwachukwu Agwu there is no Kester Agwu. That is the key of the success of this great empire. So kedu ihe ị nwere ịgwa your first cousin and kedu ihe ị nwere ịgwa your elder brother? Na-asị ka Chineke chere ha, ka Chineke gọzie ha, gọziekwa ụmụ ha, gọziekwa ụmụ ha n'aha Jizọs. Amen. Then nna anyị ukwu Iluku ka in fact ịdị over young. I am honored in number one. You can achọ. Ije sekemperi atatutubi. So ka ịkọwara anyị maka na akwụkwọ nsọ si na nwaanyị anyị na-anụ ga-abụ onye inye aka anyị na ọ ma bụ onye nkapa aka. Maka onwe ndị na-adọ unfortunate kama ha ga-amụta onye inye aka ha amụta onye na-akapa aka akapa. Ka anyị nwere kene na ịnụ ọna ọ bụ na ilugo ka ị gwara anyị na onye inye aka gị ka ị nụtarụ ka onye nkapa aka ka anyị nwee ike wee chịkọta ọnọdụ a biko kene. Yes, adịgo m nwanyị. Enwere Are you serious?
3 girls, 1 boy. Wow. The first girl is 15. Okay, how are the name? Machuku Gene Kachuchu. Then Joshua Agwu. Did you see the girls? Yes. Nedi mma. Una anugonian. Oh, maka ndị side chick na center chick. Efe enye hoko. Ka ize kwọrọ mmiri ọkụ nwaanyị ebonyi maka ije maka n'ọkanga. Ife ọ ga-asakpọrọ 3 boys and 1 boy. 3 girls and 1 boy. Nne dị mma, ife niile mma. Nna anyị ukwu, onye nwanyị gọzie gị. Continue na-emepere oge ụzọ. Maka na ife kachasị wee tọ m ụtọ n'ozi ọma bụ n'isi na iji Chukwu buru ụzọ niile ekpere nwoke asị gị ekpere. Yes, and na ịma na ụlọ ọbụla arụ with 40 foundation ọ daghị arụ bụ ọgbarie. Mana iwe kwuo na media today na since 2016 ịmalite this Tastia onweghị nwa ọrụ gị ọbụla nwụrụ anwụ ọ bụrụ n'ike aka gị. O gosiri na ịkpọrọ a na iji wee hibe biznes ya o si na Chineke. And God will always be with you, guide you, and protect you in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. And can everybody say amen? Amen. Congratulations. The founder. Tongo, Bolando, Tastia restaurant to the world. Hip, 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 hooray!